onye kwuru na mbụ ọbịago na mmezu ndị Igbo mụrụ m agbalị m unu ka anyị nwee n'obu obi unu na-esi ngọ wegarọrị na ndị be Adeleke n'Ojunu steeti na ana Yoruba ka unu mụrụ ibe ndị be Adeleke na-agba unu gbakọtara aka wee dị n'ikpe wee chụọ ndị oke amoosu ndị ama ndị politishan nke Naịjirịa gọvanọ APC kpọkọtara onwebe ili na isaa ndị na-achị ọchịchị na APC gọvanọrị ndị be Adeleke ọchịchị gọvanọviti ihe ndị be Adeleke ma ndị be Adeleke ṅụrụ iyi gọọmenti si na emenetara a ga-emerụ unu na nnukwu ibe na-ekwu ndị Igbo ewe ibe emebi isiokwu eni onye ka nji egwe ọnụ bụ ndị Igbo ụmụnne m ndị Igbo ụmụnne m unu tinye uche na anara ọgwụ onye ụlọ azụ olu niile ka a na-ala azụ ekwuwekwe na-ekwuwe nyaba Adeleke nne mụtara ya bụ onye Igbo nne ya kelije nụ nwanyị wee bịa Igbo nụrụ nwanyị wee nụta leta ezita nne nna ada Igbo adamụ nwanyị anyị kenere gị ude gị na ndụ ude gị n'ọnwụ oge mụtara Adeleke ya bụ kpamkpu Davido nyaba Adeleke gọvanọ wee kelee ịnụ nwanyị wee debekwa Igbo wee nụta ngozi ka nwanyị mma adamụ ngozi ka nwanyị mma Adeleke ngozi ka nwanyị mma Adeleke anyị keneli gị nwunye gọvanọ Adeleke na anyị keneli gị ada Igbo nne Davido kele ịnụ nwanyị wee jebekwa Igbo lusi ya wee nụkwueli nwanyị nne mụtali Davido na onwe ya wee tosi ya kele ịnụ nwanyị wee jebekwa Igbo lusi ya wee nụta kwuwe ogelimara obi ịdị ya Chioma Adeleke Davido ndị Igbo mụrụ onye ka nji ayọ unu mmadụ emebiri ibe o ji ama mma onye mebi ya ibe o ji ama mma ma onye ọba rụrụ ka anyị nwere ike na omume ndị be Adeleke na ana Yoruba n'Ojunu steeti Cheki Kenani nwadị anaghị echikọtala ọnwụ ya ekwube Davido ma Adeleke na ụmụnne ya niile vacha bụ nwadị na ndị Igbo wee bụ na omume ndị Igbo adịrọ mma nna m abịala n'Igbo nụrụ nwanyị vadị na-emeziri bịa Igbo nụrụ nwanyị ya kwuru na emeta onye Abacha mma ọgwụ ọzọ ọ bụ na ebe emetara mma bụ ndị Igbo ndị be Adeleke bụ ga-abịazuwe Igbo nụrụ nwanyị ajụjụ ka nna ajụ okwu ka nna ekwu
ndị oke amoosu na ndị oke ama agba anyị nwere ndị politishan enwere na Naịjirịa enwere na Ndi Igbo ndị APC ka anyị jikọta n'obi ọnụ anyị bụ ndị Igbo ka anyị chụwa ndị oke amoosu na ndị ama ndị unu si na ba na-eme ntị eme imo ndị na-achụ unu ekwusi ekwu masị eme na-eme ndị Igbo mụrụ m agbagburu m unu ka anyị naanị n'ụlọ onye okwu na-ezoli nya na nwanne ya ka anyị nwee enyi ndozi ka anyị kọọ mme ka onye ọbụla bụrụ nwa m Peter Obi Peter Okwute na kwuru n'azụ 2027 dịka Davido nwa m si wee mee otili ije ọbịa ndị Adeleke niile ewepụtara ego jikọ onwe ọnụ wee kwụnyere nwanne m n'azụ kedu ibe ejizi anyị onye anyị kụziri na egwu ọ ga na-ezikọ ozi na anya ọkpa egwu ndị Igbo ajụjụ ka nna ajụ nwa m Davido obu na-etikwa egwu mali ọnkụl ya wee tinye gị ya tinye okwu ije obi ya gosi na dị ọbụgoro nna bụle na ihe palileti n'okwuru okwu na ya kwadosiri mbata ụmụnne m ndị Igbo ka anyị jụkara na ọnwa anyị ajụjụ onye na-azọ mmadụ na-azọkwari n'ọnwụ ya eberebe egwu n'ọzọ eberebe egwu n'ugwe Robert ndị egwu na-ana Igbo onye amụma ndị egwu na-ana Igbo niile Aruvaluezeama nweke onye nteja bụ ogbide enwezikwere mmadụ na-ana Igbo aka m na-ajụkwa ajụjụ a o wuru m anya aka m na-ajụjụ ajụjụ a aka m na-ajụ ajụjụ a Emeka nwa m maka nwa ọgwụ eji ọbọ n'ọka onye mma ọbọ ọka kpọba ndị Igbo na Amerịka kpọba ndị gọvanọs ka anyị weli n'ofu obi bụrụ nwa m Peter Okwute Peter Ogwu na ana Peter Obi nwa m na ana gụrụ n'azụ 2027 nwa m nwa ọgwụ eji ọbọ Emeka mụganụ nwa ọgwụ eji ọbọ ọ dị ka ya nwụ na anwụ onye mma ọgbọ ka alụsị Igbo nala Amerịka jee bili Vitimoto Nigeria Limited bụrụ ọkaka haba weze egwu na-egwu na-enwe eze ekwe n'ọzọ ana m ekene oke nwa ndị Igbo dunu ebela maka nwa m jebi o jeli Jerusalem omeli nwanyị ọma mma na be dị egwu keneli gị ebela maka nwanyị Igbo dunu Sunday nwa egwu ọnụ nwanyị Igbo dunu ị na-emezikwa import attachment import and export nwa m Sunday nwa egwu ọ na-ebela maka Aruvaluezeama keneli gị na maketi gị nwere isi ọnụ nwa m Peter studio eberebe ekwu okwe n'ebe ọ bụrụzi onye nwụrụ ka a na-agwa ahịhịa ka nna ayọzi Igbo ebugo m okwu rinne abụrụ onye mesara abụkwu abụ onye mesara enwere iwe mere ndị Igbo be anyị ga na-abụzi mma na abụọ dịbe ike eli ọnwụ oruge dị mkpa o nwere isi nke nwere isi adịrọ nkọ jụkara na ọnwụ na ajụjụ anyị na-eje aja ka anyị na-ana arọbinagụ nwa arọnego na-eri ego na ntị mmanwụ ana
baba na baba bịa egwu eme ụzụ egwu ọbụrụ onye na-agbakalịsị egwu ọbụrụ onye na-agbakalịsị egwu ọbụrụ ka onye ra na-ede ibe onye meli nya na-edeli isi ebube ka emezie